Afambo Chief Sunday Osakwe Eze Obi bụ Eze Obi of Umudulu ebe n'ọzọ. Ndị obodo mmiri anyị si ka anyị bịarute na nkọ ebe a n'ụbọchị tata maka na ọ nwere ụfọdụ okwu anyị ji wee bịa. Mana nke mbụ bụ anyị kelere gị etu isi wepụta ohere si anyị bịa ka anyị na-enwe mkparịkọta ụka n'ụbọchị tata. Ife anyị ji n'aka ka nkụ mana anyị ga-amalite na nke mbụ. Nke bụ etube anyị ọzọ obodo dị kịta na oge nke Pa Jerome Udoji nwere ife ọdụ ka ọ dị iche. Ife dị iche maka na mgbe nke Jerome Udoji oke na-efe ndị mgbe ochie mana ụmụaka anyị amụtaziri gụrụ akwụkwọ maka na mgbe mbụ na ọ Jerome Udoji abụ ndị gụrụ akwụkwọ amara amara. And dịka otu esi kọrọ anyị na history nke esi kọrọ anyị na Jerome Udoji ọzọ bụrụ ya ụgwọ akwụkwọ nke ha chikwu ha chakwuru ofu nwoke na ofu nwaanyị. Mana kịta ụgwọ akwụkwọ ndị ọzọ bụrụ kwụrụ ya mere ọzọ bụrụ ọpụta ife o mere ewere anụ afọ ọzọ bụrụ. Mgbe politiks na-eme nke nka o nwere oge a na-akpọ Udoji Award. Ọ bụ ike nwa afọ ọzọ bụrụ akpara akpa kpatara ejiwe na-akpa ya Udoji Award nke metụ federal gọọmenti. Nwere asị ife dị iche dịrị nne na mgbe nke ya maka asị narị na-enweta ụdị Jerome Udoji ahụ mmadụ ise isi mgbe ahụ ọzọ bụrụ akapụta ife karịa otu ọdụ ugbu a. Mana ụmụaka ya kịta na-amakwa otu ha nwere ike site na ijikwa mmụta agụmakwụkwọ wee mara ife a ga-eme ka ọzọ ọbụla ya were dị mma adịkwa na-aga n'ihu. Nke kacha nke bụ nwa afọ anyị a onye ezi ọra a na-akpọ Kenneth Ifekodo ife ọzọ bụ amadịnya mana akụkọ ya na-akọ maka si adaka nọ n'olu nwụdị ya na-ehi n'igbo. Ogodo mgbe a bịara esiri agbara nje ana m akụkọ ya otu o si mkpa o kwere oge ife oge nọ n'ọzọ. Ọ sị na ọrụ anya n'ọzọ bụ na ya ahụchabeghị na mmalite ka amalite n'agbanyeghị na ụfọdụ na-eme ebe buru ibe ya agbatuo ya mana anya anyị na-ejede anya ebe ahụ na ebe a Chineke wepụtara anya na-arụ n'ọzọ bụ na a ga-arụzi ya ha wee na-ekpe ekpere n'ezie ka Chineke nyere ya ka nye ogologo ndụ ka ọ rụọ ya maka na nke ọ na-arụ ọrụ kịta anyị na-afụ ya ọ dị ụzọrọ ụkwụ Jerome Udoji maka Jerome Udoji na kere development ife ọkụ o si wee hiti ụlọ ụka Eziọra. Mgbe anyị ma Eziọra maka na Eziọra sadị ka m hụrụ nwa dị ala ebe a na-akpọ Ukulu ka m hụrụ nwa dị ala mgbe ahụ ọ bụrụ otu aka datụ ụlọ akwụkwọ dị ụlọ ụka dị ya mbụ mana ọ bụrụ otu aka ọ dị o nwere ụdị ụlọ ụka dị mgbe ahụ. Mana kịta dịka mgbe Jerome Udoji tinye aka ebe ahụ wee menye ụlọ ụka ọpụta ife onye ọra na-enwebu ya emume asị m ikwu asị m na ndị na-eme art na-abịakarị bịa na bịa mee art na iji bipụta aka ọrụkọ. So ana m ekele ya bụ Ifekodo Chineke gọzie ya amadị onye kama na ọ maka ọrụ ebo nọ ọ bụrụ na m anọghị ọrụ ebo ọ bụ isi echicha ntụchichi isi etiri mụ na ndị kabinet ya ajụba ese ya mgbe ọ nọ na ka ajụba ese ya ọ na-egodo ọrụ ego akpa na fosa mgbe dị ụtara obi ike otu achọrọ ịbịa fụ ya ka nye na ekene ka m nwee ekene n'ife na-emere ọzọ bụ dịka nke esi ekene Jerome Udoji mgbe ọ dị ndụ ka ndị Igbo onye ome na tena nke ya Jerome Udoji mechara o kwesịkwa ka esi n'aka na Jerome Udoji
wee na-aga n'iru mana ọ gaghị otu a onye ọzọ wee si na-apụ mapụta ọ wee nwee chalenji site n'aka ụmụ ejere obodo ọjọọ mana ọ tọghị obodo ụtọ ife obodo chọrọ development tupu ọ development ife eme ka obodo a na-aga n'iru achọ m onye eje ebe buru igwe ya gbatue nwanne ebute ụzọ nye ga-akpọrọ ya stọọ ife ọ bụ na nwanne ebute ụzọ ifu na ife na-aga nke ọma nyere ya aka osikwuo ya ụzọ ahụ ka ọ na-aga ka ọ ya ndị mba ọzọ ikwu okwu na-asị jee n'ọzọ obodo imekwotu ya eche eme n'ọzọ obodo imekwo otu a enwekwa ndị nọ standby nwere ike ịtụ chalenji dị egwu adịghị ijisi ike ka akwụkwọ na ha so na gọọmenti maka ọzọ obodo as of today ka nọ na gọọmenti ndewo nne tupu anyị aga n'iru o kwere anyị mata na ya bụ ofu onye gbara afa ife ọzọ ọbụla Kenneth Ifekodo n'ọkwụkwọ onye ụmụ enefu dịka Jelom si Jelom Udoji chịkwa wuru onye ụmụ enefu ofu ụmụnna kafe abụọ n'oge ndị anyị gbara njọ na-asị na amara ka mmụọ pa Jelom Udoji batara n'ime mebe ji onye akpakwa ike kee mana nna anyịkwa ya aga n'iru ife gbasara afịa na-azụgasị n'ọzọ obodo kedu ife nwere ike ikwu banyere maka na o doro anya na ụfọdụ afịa mechizigoro emechisi nwere ike ichetasịrị anyị ndị kwesịrị na ekwesịrị na ya ametụgasị aka ka ọ nọchiatakwa ka ebidokwa n'azụ ya ịfụ afịa na-azụ n'ọzọ ọ bụ ife nwute na afịa ma gburugburu nachiachiri azụ kedu ife bata oji nachiachiri azụ a nke mbụ ụzọ enweghị ụzọ esi apịa nya afịa bikos ebe ọ na-azụ afịa na-elegazi ife a na-eri eri ma ife a na-eme nke ọzọkwa ọ ga-enwe na dị access road moto ga-esi na-abata ya so ndị a na-ele odu na-apụ mgbe nke ọzọ na-ele odukwa apụrụ ha na-apụ na-ajikọta ebe a na-asịa na mbụ obodo umele ọzọ obodo umele dị n'egbe ma amara amara gboo mgbe adị ụmụ aja apụta ụwa na-asị mama ha na-asị ka ha jee afịa obodo umele nna a na-asị ka ha jee afịa obodo umele mana emetụtacha ọ dịka obodo umele mmanụ rụziri ka ọkụ o nwere mbọchị isi ebe a na-agafe fụjie ọnwụ na afịa nwa ụfọdụ na-emesi ndakpọsị na-asị okwuzi ọbụjikwa afịa anyị eme omemi na mmadụ anọzi na ọzọ obodo mana mmadụ nọ na ife na-achọpụta anya mefe abụ agụrụ akwụkwọ nwanne ya na-enyi ụfọdụ na-echekwara ka ekụziere fa maka ha jọpụ ha azụ ka eme mana onye ga-agba ha ume agba ụfọdụ ume kịta ewepụta ha ife ha si afọ obodo mere nwa ile enye kịta ọbịara igbo dị n'ezi ọrụ ọ dị ka chimọja dị hayesi afịa na-azụ mbọchị nkwọ n'ọzọ obodo anyị edebe ya fọda ndị ife a na-elebu n'obodo mere ijeje n'obodo mere ya afụbịa mana ije ọbịara igbo efe ya n'ụdị isi chọrọ ihe abatala ndị nata ofe oge ana m anụ na o nwere onye bịara rụkwuo afịa nsịra ma natara ndị anya wee bịa wee fụ eziokwu izuzu ezuru ebe ahụ bụ izuzu ekwechikarị ezu onye na-eme ife ndị a otu ife ọzọ bụla ọ bụrụ na enwere mmadụ ịtọ ịnọ na-eme ka ife ọzọ bụla ogbe ha ji ebe anyị enweta agbọ ya gasị nọ na-atụ egwu kama arụọ ya afịa kama arụọ ya ndọstrị n'ebe ebere mma ihe mbọchị a na-akpọ obodo na ife ọ na-arụ a mara mgbe obodo ugbu a na ọ dịka okotonu ka ọ nọ mgbe o nwere onye chiri eze ndị Igbo na eze ndị Igbo a na-esi na Yoruba land onye ogbe isi afọ wuri a na-akpa wuri somebody n'ogbe isi afọ a na-ezogbo n'afọ nna ya o chiri eze ndị Igbo n'Ogun steeti mbọchị a the first time for seahorse nke ihe mbọchị a mere eji mara ihe mbọchị taa so ọ na-eme wee nekọta wee buru ya bụ indọstrị ya nwe ife na na obunata na bayo wee jee n'ụzọ between Okija and ihe mbọchị wee rụọ akụ na aja na-akpọ seahorse oge mgbe ana m atụgbu engine oil ya na seahorse amara mmanya
ana mbọsị m fụrụ ya face to face mbọsị onye a na-akpọ agadi ya kọkwara nna ya ka m fụrụ ya face to face ebe a ọ bịa kwa ya so mana ụdị ife aka chọrọ n'ọzọ obodo ana m asị ndị nna anyị maka anyị ka mata eturo na ya ọfụ ndị nna anyị biko ha nyogasị anyị ebe dị iche iche mgbe okenye ọchịta kpọrọta ụmụaka anyị ji ego kọwara fa egwu atanafa na-enye provide fa land ebe ha ga-emefe ya ọ bụ federal gọọmenti bịa asịa na ọzọ obodo ọ na-asị na ọzọ obodo akwọrọ small London o tere aka kpụrụ ya n'ụlọ London ka ọ bụzi n'onwe ya so ọnya bụ ife nchọrọ ka eme ekele ya bụ ife ọzọ obodo ahụ ndị owere mmero ka anyị gakwuo n'iru obere maka na ife anyị jikwa n'aka ọ ka fọkwara ebuọ ma mkpụrụ ebuọ ma ịtọ tupu anyị apịachie ife gbasara ilo ebe ụgbọala ọgbatumtum na mmadụ si agagasị ilo jikọsịrị anyị na mba ndị ọzọ obodo ndị ọzọ gasị kedu ife iche na ga-emegasị ya bụ ilo maka na o dere anyị onwugasịrị ilo ekwesịrị anyị emetụgasị aka wee kinyere anyị aka ka anyị maragasị anya bụ ilo site na ife onyonyo anyị na-eme tata nna ikwu ilo link siri ndị agbata obi anyị gasị maka asị na agbata obi onye nwanne o riri nne nke mbụ bụ nke a chịrị amaka eji ọsọ wee pụta ekwusigo a na-arụkwarị mana ọ dara ịfọkwa n'agbanyeghị na ọrụ ka na-aga n'ihu ebe a mana achọrọ ka ọ pụta ife ọfụma maka mgbe mbụ mmiri moto m na-aga mgbe mgbe ana m agba ọgbatumtum mmiri ya na-aga uzuzu a na-efegasị ana m akpọrọ ya n'ihu ka na-akpọrọ tara mana taa ọ dịghị ntu a kama na pọtụholu kpajie na nke arụrụ arụ ka m na-asị si mmekwaje ka arụgharịa ya maka o nwere mgbe a na-asị wuri is on the work ka sọ gọọmenti ọsaba eme wuri is working amakwacha edebecha na signboard na Michael Johnson wuri is working anaghị ehe rie wuri is working wuri bụkwa wuri is working ndụkpata ọha ọdụ mgbe afụghị ife gara nke ọma ebe ahụ so ụmụaka anyị dịka ofu onye a na-asị nnọọ na wepụtakwa onwe si na ya ga-eme ya ife atọkọje ka arụ onye ahụ ụzọ ka e were mara ọzọ ka mba ọzọ wee mara ya sị ije ọzọ bụ disease na ọgbọdị nke ị na-adagbuo nke mana atọkọ na-agba ya mgbawa obere ọwọ si na ya nwa na egwu ọdị adị atọ afọ ma nye egburu ụzọ as far as na ọbịa nna ya ka a na-achọ ka edebelekwa na onwe onye ga-astọpụ ya na ya ga-eme na otu ikebe ya otu ikebere na ya eme ka ọzọ bụ ụzọ makwa na ha mụtara nwa fụrụ ụzọ matakwa na amụtara nwa ha na ndị federal gọọmenti na-ekwukwa okwu maka na onye na-ekwukwu na ndị federal gọọmenti na-ekwu okwu onwe ife ndị federal gọọmenti na-enyebu iwelata ya na abụọ ụlọ ekpere a na-aga ana ekpere ahụ eme ka nya nwatakịrị nọọrọ anyị ogologo ndụ anyị ekene na nke o mere eme kenekwa na nke aka mepere anyị ezigbo because ọ ka bụ ọzọ obodo obi mere ifere nne kama ife nna ya ndị mmadụ nyere onye wepụtara onwe ime ife ka o mere anyị na-ekwu ụzọ nke a si ụlọ akwụkwọ Eziọra wee gbado eke Eziọra mbọsị m natara o nwere ebe a na-eji akwa na Europe nwụọchi onye ọkada maka eburu moto nnata oge ahụ chi onye ọkada ka o si sọspọt ahụ anya katajiri na asị nna obuzie mbize ihe ido o mere eme onye ọkada mgbe arụzi ebe a na-eji ọchị na m ya tọpụ kpajiri ya ego na ọ bụrụ ife ya mere spedi ka afọ mmadụ bịara mbụcha nọ nke m gara gboo ụzọ adị mma na ama na ọ dị otu a so na-asị ụzọ ahụ anyị emechi aka o nwere nke na-eri ikikwa ọrụ ifte amara na ọ bụ nwa anyị a na-ama akpa emegochikwa ụzọ ọ dị ka o metụrụ nke ahụ aka so mana a na-emetụ ife aka na-edozi ya ọ na-adị mma mara mma bikọs ebe anyị nọzi narị mmadụ ọ na-eme ka ụta nke etebụrụ mgbe anakọtapa awọdụ ka etegharịkwa owo na-esi ike so ndị mba na-azaba na-asị ịga ọzọ obodo mana ndị ọzọ obodo mere mmadụ anama ife a na-eme so nke a na-arụpụta si nnewu ole ọzọ obodo anyị mana work is going on ọrụ na-aga n'ihu na mgbe anyị ejikwa rizọt nke ahụ arụcha ya
ayo mara do ko ko da ko nde so mana ekele anyị mụ na ya bụ ụzọ arụcha onye sokwa na one of the best ha ga-asị n'ụzọ ga n'azụ ndewolu nne kedu ife nwere ike ịgwa ikwu mba banyere mkparamagwa ụmụ ntorobịa anyị takachasị ndị nke bụ ndị na-emetata ụtụtụ ife mbụ a na-akpọ ire ebu ịṅụ mkpụrụ mmiri ịṅụ ahịfịa na ihe ndị ọzọ imetụkwazi aka na ife nwere ike ime na maka enwere ọrụ n'etiti ụmụ ntorobịa anyị. In fact, n'ezie ana akpụkọ ife anyị gwere m ebu m ife a n'obi kemgbe ọ na-asị na ọ na-eme anya ruo na ọkpa ya dị and ability mmadụ ọ bụ na nsogbu kwana ndị ya because na baa ya abụ ego ka eji ama mmadụ ọ bụ na nsogbu ndị eji ego ụmụaka ya na-aṅụ ife ọnwa bụ ife nso chọ ka ọzọ obodo neba anya n'ime ya ọfụma neba ya nnukwute anya maka ha na-ete anyị ihe a na-edisgresi ndị ọzọ so mụ na-asị oge otu ọbụla ndị pụtara osikpakọ asị esi pụtara ife adịghị ekpo ụgbọ ka neba anya ka ụmụadị ọzọ bụrụ ya arụpụtasịa ndị ọsị ka etinye aka ma ama eke onye ọbụla etibe n'ọrụ onye ọ na-etibe n'ọrụ ka onye ejeji ụrụ na mana ọdụwara onwe ya personal lazy mgbe ahụ gọọmenti ewe gosi ndị ahụ nke esi eme ife and igosizi etu esi eme ife ijeje ịkpọ nna ya ya asị nwa m agbakwangwa agbasis ọgbọwa enyi nwoke ọsị agbakwangwa agbasis ikedu nkịtị adịrọ mma ọnụ ihe emenyaghị ife wee mepụta ife so nke a bụrụ ya n'ife gbasara ụmụadị a na-amụtasị ife a n'elu ike esi eme onye nwụcha ọnọkọta otinye nwe n'ime gota ọkọta ụta akwụrụ onwe na mmiri omebi ife a ndị nwa mmadụ mara ọmụ nwaanyị buru naanị mụns wee zuo nyechaa ya ala pụta ife ọ na-aṅụrị na amụta na nwa nwoke na ya zụta ngwuru nke ọ na-atụgharị onwe n'ime gota ga-ezi ọzọ ngwuru ahụ so ife ọjọọ dị njọ ọ na-abụ ife ọjọọ ọjọtọ ọnụ so nke ahụ ife ka mechaa bikos ọ bụrụ na ụmụaka ya akwụsị enwe ife a na-arụ ife kwesịrị ka a na-arụ afọ ha kwado onwe ha esikwa na-ekwute etu esi ekwute ife bụ aka ndewolu nnero okwu ikpeazụ anyị ji n'aka tata ga-abụzi etu isi fụ ọchịchị ọzọ bụrụ tata kedu ife nwere ịgwa ndị nọ n'ọchịchị n'ụbọchị tata ife mma esi ịgba ndị nọ n'ọchịchị bụ tata bụ ya ife nchọrọ ikwu tata na mgbe ana m asị ka eze ọzọ obodo anyị ka o neba anya ọgwụgwụ ndị na-adịghị ndụmọdụ adịghị mma nye sị ndị ahapụ ya na ife ya chọrọ na ndụ ya bụ ka ọzọ obodo pụta ife na achọghị obodo ya na-asị ka a na-asị n'obodo a na obodo na-emere ụmụ ajị na-eme mmeghere gasị ebe a ka afọ ya wepụta ife o nwere pawa ya ikwu ya adịghịkwa pawa ya ndị ọ gbara ekwe osi na igwe ọzọ obodo ekwuo na obere mma ka ọ bụ kama na onye Chineke wara oke awa ọ ga-eji emepụta ife nke ọha ezi na-akụrụ aka ọ ya ada asọ m na ana ekwu dịka otu esi ada kpọọ gọvanọ of Abia steeti n'ọrụrụ nke a na kemgbe o ji ba na gọvanọ n'omere nke a n'omere nke a ndị mmadụ na-ekwute na-enwe aṅụrị maka ekwute okwu ya na-enwe aṅụrị achọ nke isi ụka na-eme ekwute okwu isi ọzọ bụ na ya ka ndị mmadụ na-enwe aṅụrị site na ntu o si ebusi fọwọd ọzọ bụ okwute ife ana m ekelesịa Chineke gbaa ya ume ma nyekwa ndị ntụmelo ya ume na amamife dịka enyere Solomon dịka Chineke nyere Solomon o ji ya eruru n'Izrel ka onye anya bụ amamife ka ọzọ bụ wepụta ife daalụ ọ ka bụkwa na obi ụmụduru ka anyị nọ n'ụbọchị tata ma na ife anyị ji n'aka wee bịa ọnọdụ ka ọbụla mana anyị ga-enyekwazi ohere ka nna anyị ukwu kwubie okwu n'isi ọzọ bụla aka n'anụ tupu anyị apịachie a na-abụ TV echere obodo ife n'ime ndị debe na nke ikwu kịta ema na-asị na onye eze kpee ebele
ọ dịkwuru ndị mmụọ and ife onye ọzọ kwupụtasị n'ọrịa na-ekpere Chineke na-ewe because nọ Chineke kere ndị eze o nwere onye bara afa si na Chukwu kere obi onye anọka n'obi wee jezi afa si na Chukwu kere obi ekpere na-ekpere ọzọ bụ taa bụ Chineke dododo ebutụkwa m aka n'okwu n'ọngụgụ eze na-ebechara ogwu ebutụkwa m aka n'okwu ọngụgụ eze na-ebechara ogwu rapụkwa ya anyị ka ọgba ndị ahụ na afanafọ anyị mejọ ọgbaghara ịkụziela anyị ka anyị mụta ọfụma ife a na-ayọ n'ọzọ ọbụla bụ ka ị bịa meela anyị ebere nye anyị ndị ọzọ ọbụla amamife ma okenye ma ụmụaka ma ndị pụtara ife na gọọmenti ma ndị ga-aka aba na gọọmenti ka ha jide ọzọ ọbụla as their personal something because mgbe a na-aga n'ọzọ ọbụla na-akpa afọ onye asha n'onye mere ka ife adị onye eficha ọda Chineke gozie ọzọ ọbụla gozie ụmụaka mụ n'ọzọ ọbụla ife ọjọọ dị iche iche ka a si nya gbafuo n'ọzọ ọbụla na ife ọma dị iche ife ọma dị mmadụ mma bata n'ọzọ ọbụla ka ọ ya ọ bụ onye gafee asị na onye abụ onye ebere otu asị ya sa ama ọ bụ ha ndị ọzọ bụ chakwa aba na ha amụta na-eme n'ọzọ ọbụla adịghị n'anya na-adị maka ebe ha dị so ana m asị Chineke meela anyị ebere mmụọ ọzọ obodo ndị ekiri ọzọ obodo a na-amụ ọzọ obodo mmụọ niile dị iche iche na ọzọ obodo na-eme ife na-emere ọzọ obodo ife na-emere ọzọ obodo ife biko bịa dịbe ụmụ ọzọ obodo ka afọ ọzọ obodo pụta ife n'ọbụ ọkpọrọ nke kịta ọ pụtago ma na-achọ ka ọ pụta karịa maka a na-emeje obodo ọzọ afọ ife dị iche a na-achọ obodo na-achọ ọ bụ na-eje obodo ọzọ ife dị iche karịa nke n'ọzọ obodo ka anyị wetakwa n'ọzọ obodo anya ka anyị mụta n'ọzọ obodo anya nye ka nna anyị Chineke ọ ga-emela anyị anya ife niile anyị etinyere ọ ga-ebutere anyị anya a na-asị jee n'ọzọ obodo egwu dịka otu a na-ekwu na mbụ ndị nnewu na-asị eje ọzọ obodo ka eje ụkọ mmụọ rụrụ nri ọzọ obodo a na-akpọ ụkọ mmụọ rụrụ nri abịa o nwere mgbe anyị na-agụ ya n'egwu eje mba niile ụganigbube mba niile ahụ ọ bụrụ na ụganigbube mba niile anyị ewere moto n'ọzọ obodo jee nyata ji n'ose nyata akpụ n'ose nyata ede n'ose ndị amatara oge a nọ n'agha kpacha ọka emedi ndebe anyị maka ife a na-eri ndị mba na-abịa ewere na be anyị adị ọdụkwa taa kama na elu ebe obodo ife niile wee rere isi n'aka mana ana m asị ndị gọọmenti ụmụadị anyị fụrụ ụzọ ihe gọọmenti ka ha sọpọtụọ ụdị ife ahụ na-emego mbụ na be anyị ka ewochigha ya azụ ka agụ ghara iji gbu ndebe anyị ọbọ nke ọchịrị onye kacha ọrụ oyibo na-aka eme ife o nwere nọkwa n'ụlọ ya emekarị onye nọ n'ọrụ oyibo na ọ bụla edozi a na-edozi maka asị na amarụ baba amarụ uwe megene na-ekwu ndị obodo ndị obodo anyị na-etu isi na-atọ anyị n'obi gị n'ụbọchị tata wee na-atọ ya na ka anyị lapụzie ya bụ okwu dịfụ nke anyị ekwu oge ọzọ ndị obodo nne daalụ a na-abụ TV na-ekene gị daalụ